ndị be anyị kenekwa m n'ụzọ asị na ebe onye na-ene m n'ọya dịla onye ọbụla na mma biko na ihe a breaking news anyị na-enweta n'ụbọchị nke taata na Akwa Okuko apụtago wee sị na so many people na-efe elu asị dibịa bikos na ha chọrọ ide ki ya na ya nwa na pattern ọlụ ya dị iche na nke ndị ọzọ. Ọ na-akọwakwa n'ihe dị anya sị na the reason why all this scandal ji aka on nkịta bụ na ndị mmadụ hapụ their calling chọrọ ka ha bịa lụọ họteelụ ka ha dị ki ya ka ha nwekwa ike na-agba moto na-emekwa ihe ọ na-eme ka nwoke. Ọ na-asịkwa ọdọ ndị mmadụ aka na ntị sị biko akpọ oge oku gị jee jee lụọ ọlụ mara ihe akpọ oge oku na everybody amandịkwana ka anyanwa bụ akwa anyanwa maka ya na chie si wee ede na ndị ọzọ na-ekwukwana ihe ha na-ekwu na-emekwa ihe ha na-eme malụ ihe ha na-eme maka na onye ọbụla ji eze okwu nke ya na ọ na-esi wee kpọọ onye okwu na onweghị onye akpọkọ ha na-abụ okwu. So chankwunukwuleda nkwunene ihe Akwa Okuko na-ekwu ụbọchị nkịta unu necha ana nechata azụ ọzọ dibịa ji wee chọọ ka fa mee ka m wee dasịa ada maka na line mụ na wa bụrụ ofu o nwere ike chiwee ka ewu kpọọ ọkpụkpọ oku bunyebe alụsị nri isi na alụsị ị na-enye nri maka na ya abụ onye bịaba na alụsị wụta ọjị wụta mmanya wụta 5,000 ife iro ka mgbe edokọbagide 5,000 ahụ ego moto 15 million 30 million isi na divert abanye ọrụ ọzọ ebe ọ na-achịwa ahụ agbazi gị nkịtị maka na onye bụrụ chi ụzọ gbagbo onwe n'ọsọ. Ọ bụrụ na-eme ka inyebe ọgwụ enule ya abịazọ nke itritibe enule isi kata from ndị a fụ na akwa na-eyi gold nọ ka ịma ife ị ga-eme ka ị wee nwetaba ego wee yibe gold from ndị a nke ahụ chi nwunye wee nye napụ ya nwere ibe itriti onye n'ule mee ka ọ na maka na onye dara ada bụ chi ya kwaturu ya na chi onye wee do wee gba izu ibe ya emekọrọ ya. So na ibe nche ịgwa gị tata oke o nwere ibe merụ na Lagos ejere m Lagos na nke one woman ka nje nwa mmanya dade achọbụ m iji biza mana asị nka m nọrọgodo ofu ebe wee nwụcharụgodo bịa ka nna aṅụ oke ebe bịa ka m chọọ ka nje nwa nwee kpọọ dị woman wesa na onwe golda ọsị m mba nsi onwe Heineken ọsị m mana ọ jụrụ oyi nsi akere ife kpatara na ọ jụrụ oyi ọsị m na ice eme otugo nsi akere mmanya jụ oyi ọsị nnọọ na-eche ka ọkwa 5 ka afa wee jejeje bute ice. Okay nwesị ngwa ya lapụ Heineken nye m Tiger ọsị na Tiger adọrọ nye m trọfị ọsị na trọfị adọrọ nsa ka ezi nke adọrọ ọsị nọ life na Heineken ahụ mụa isi oke na mụ n'idele azụ ọsị na azụ adọrọ sị na mụ n'idele pepe soup ọsị na ọdọrọ sị akere ihe o nwere ọsị na anụ eye ya uti ọsịkwa na anụ ezi ọsị ngwa ya weta anụ eye ya o weta nwesị na anụ abụrụ anụ ụtọ sị n'ọnya ka eme kama na o resiri ya nwaanyị ahụ ozugbo mbịa ọ na-aṅụrị sị na ọbịa bụgobe m na ọfụrụ m n'ụdị a mbịazi na mmenye apọịntment ka ọ bịa na otego o ji achọ m na chọpụ ya dị emuvu na mụ kere ibe ga-eme ka chọpụ ya muvu mụa sị m na ọ chọọ ka a gbarịa afa mara ife ya eme ma mụ amalụghị ife na-eme mana ọ bụrụ dibịa ndị ọzọ kịta anaghị ego gwọrọ ya ọgwụ agwọsịara ya ọgwụ o nwere ike dibịa amarụgokwa ife ọgwụ ma ọ nwee ike ọ bụrụ na ọ mara ife ọgwụ mana o nwere ike ọ bụ na dibịa ama ife ọlụ mana nwaanyị ruo test ya ma ọ bụ zụbakwa ahịa ịfụrụ na detin na-enyere ya aka maka gịnị maka na ọ bụrụ ọgwụ ka ọ na-ediri for that moment ife mme bụ amụchasị ya amụsị ya oke kedu ife ọ chọrọ sị na ọ chọ ka shọp ya bụ mbe nsa na onye m 200,000 ọsị m mụa nsi oke ụmụ awere m na-eji abịa Lagos awere eji ekpe ekpere a na-afụpụ n'anyanwụ were nye n'aka were kwụsị okwu fụpụ nye m demonio narị a ncha na-achụta aja na aja
na were ekwu okwu kwụsị okwu nya were ya wee na mmiri were ya wụọ alụ kwuo si na mmadụ agha agụtazi ego ya ọnụ ọzọ na ndị mmadụ agha agụta nwụzi ife onwe na shọpụ ọnụ ọzọ na nyanwa ya mụọ na mmanya onwe na shọpụ do ya ka o nwebezi ife surplus o mechasịa were ya wụọ alụ wee kpọọ ọyị nwoke na-ele tv wee gwa na mụ n'idili tv na n'idie DSTV n'idie generator n'idie fridge gbakọsịa sị na ife ọ pụtara bụ 850,000 isi ya no problem mkpọwa nga anyị mụ na ya nọ ebe ahụ wee sị na mụ n'idili ebe ya ebutenwuru m 300 carton mmanya omekọl ekwu ego na ọ bụ si na mụ ya ego crate 1000 go mmanya ahụ ọ dịka 600,000 ka ọgwọ crate 300,000 maka ọgwọ 1000 ego niile na-apụta 1 something million. Dị umeala amara ife na-eme obere oge buru ife niile ahụ bịa na shọpụ ahụ isi afa akpọ ofu eletricha akpọ ofu eletricha akọnetị bụ ife niile akọnetịcha mgbe dị umeala ji wee wụsị alụpụta etigo friji tinye tv ebulu sọ mmanya tinye na friji start aja eletọ mgbe dị umeala ji wee pụta fu ebe ahụ ala gbaa ya o wee sị nkedu ife dị ife a niile kedu ife bụ problem kedu ka o si maka o nwere ife ọghọta wee sị ya na distin bụ ife inidi na ọ bụla ọgwụ na ife alụghị chọọ bụ ego ka isi ele biya ajụọ mmanya nke ọdụ esi mba ajụọ mmanya nke ọdụ esi mba ajụọ anụ adụ esi mba nke dadụ nke mebi emebi bụ ihe dụn ka o si wadụ ka ndị mmadụ anyị ala abịa ebe a na boys need nke adụ nke jụọ oyi na mmadụ agha nọsị na mmadụ agha nọsị na transfer anwụ achachasịa ya nọgasịa ma n'ebe afọ nọ ma aladịkpa anwụ chachasịa ọ bịazie ka o rie ife jụọ oyi iwere ife dị ọkụ na-enye ọgbaka DSTV a ntirie bụkwa ọ na-adọtarị ya kọstọma mana ụfọdụ aghọtalụ meaning of inwetie store itinye TV tinye DSTV bụ na ụfọdụ na-alaiki bọọlụ oge mgbede fabibibi nene bọọlụ onye bibibi nene bọọlụ nwere ike jiri maka bọọlụ na-atọ ya ụtọ na-aṅụ mmanya mgbe o eji wee nọsịa na ọnwa 5 bọtụ ma ọnwa 2 bọtụ times mmadụ ebe 50 ma 20 ya bịa na-ata anụ ịmana ụlọ 2 months dị umeanụ kpụtalụ m efi wesị na ọbịa Thanksgiving ma dị umeanụ ekwetala nọọ ife ahụ mmerie bie bụdịpọ o believe nọ awele ahụ nye ya ọfụpụ na nke o ji wee wụ alụ na nya na-alụrụ ya ọrụ mana ọ mara na ọ bụrụ ya na-alụrụ ya ọrụ amanị na-aghọta ife m na-ekwu o believe nọ awele ahụ nye na-alụrụ ya ọrụ mana ọ bụla awele ahụ eziokwu na awele nye ya n'ọrụ kama na ọ bụla ọsọ ya ọ bụgo na memere ọrụ ife ahụ o nwere ka awele alụgharị ya ọrụ ife lụrụ ya ọrụ bụ na onwego ngwa ahịa ndị mmadụ na-abịazi onwere ụdị mmanya onwere ụfọdụ na-abịa ibi nene bọọlụ wee sị anọ ya ejegwaja kpọta ses gel anọ yara asa avịa ụmụazị maga mma uche ka m biziri ya so sometimes some ndị mmadụ na-ejikwa maka those girls ndị grupu abịa abịa ibi igo mmanya na-amụ aka onye karịa ego ka e wee mara onye madam ya sị the girl soro ntị adụkọ Igbo ka m na-asụ onye jere Igbo ka Igbo na-ekwu akwa onye ọgwụ leke nwoke ibe anyị mere nna a na-agụrụ ibe anyị mere ọnụ esoro nwoke ọ na-adị ife nwoke mere tata erigo mmadụ na ehi 4 and onye na-akpụta ehi na-eweta ego
ego onye mụ elugo 2 million ma ọ karịa ma mechetara ọzọ ịfụrụ ka m si eri ego na efi ọ bụ na mụ narị ego mgbe ahụ merie sọsọ ọgwụ ahụ echi niile ife na-ebe ka na-ebe enwere ike ekwube maka ma ọsịba na o nwere ife akwa na-eme na akwa narị ego rie na ife ọ lụrụ ya gara aga so na ezigbo afa ka mma nya kpatara na ife ọsọ si mee n'ụwa na akwa ka bụ akwa ife m mere ife ọma n'ụwa ahụ pekata mpe agaba erugokwa 2000 saada agụrụ ihe ọma anyị mere ọnụ ụmụ ọga ma ndị akpọpụrụ obodo oyibo ma ndị anyị mpesiri shop ma ya na-ekwuru okwu nọ ife nwoke mere ka nta so na isiokwu m bụ na ị na-agba mbọ make sure na ị nwere ngwa ahịa ka ọ bụ na ị na-azụ ahịa ọ bụ na ị nwere ngwa ahịa ekwuzi n'okwu ka ekpere ekpe maka agwọ ọrụ gị ọgwụ ife alụgwụ n'idi bụ ngwa ahịa ma ọ bụ ego ka ị wee gota ngwa ahịa ọ na inwezighị ngwa ahịa mana ọ da-aga aga ịma na-akụgo onwe ọgwụ na-agbago gị otu were okwu m wee mere ife o nwere onye ya agwa ya so m ya agwa ya na adam agwa ya ka inye m ego na adam agwa ya ka ịbịaba be m ịbịa be m ama m na ihe afụ nwu ị na-aghọta na ife ndị agwara ya bụ ka nyere gị aka maka na ụfọdụ ndị aghọtaghị ife na-eme eme ị na-aghọta adam eme ka nchọọ members na members na-akarịa adam eme ka m mee members maka nweta kọstọma ka ọ bụrụ na ịmụ onye bụ akwa so ya gaziere gị n'ọka ọ baara gị mana ọ bụrụ na ị nwere ezigbo obi and na-ema na ịbụrụ ajọ mmadụ maka na onye bụ ajọ mmadụ mana ọ bụ ajọ mmadụ onye na-eri ego ndị mmadụ mana ọ na-eri ego ndị mmadụ na-ema na ị na-agba mbọ kama na problem ụwa bụ na o nwere ife imere na-aga aga and niile dị ka enyere gị aka na ị nwere shop na ị na-azụba ahịa ọfụma mana ọ da-aga aga ma ọ bụ na ịnọkọta na o nwere ife ị na-aghọta mfụ na ịbụ ezigbo mmadụ mụ na awụ ike kpaa ịgba m ife ị ga-eme ka m merụ ka ife agaba ọ gazi mee na ya bụ moto abụ ị na-abụ anyị na-ekega within last year amagodo na moto eji bịa Thanksgiving mgbe nrụcha 50 mụ nọkọtazi si na m achọrọzi moto ọ bụrụ ka moto ka ebutebe moto niile ndị mmadụ ya ọ bụ na ka ebutebere m moto ndị m rụrụ ọrụ ma 330 ma Corolla ma na ọba niile ya bụ sọsọ moto mana o nwere ofu ya na-anyara moto 100 ofu ya na-anyara moto 10 ofu ka ya anya ma ọha ya si nya ịtọ mgbe afọ bụ na-eme gị escort so ya adịela ụnụ mma ife onye na-eme ya gbado anya mmadụ confused na skul eji achọ ife ị ga-eme onwe gị wait for the Godstein bụ ka aja mbene Godstein is the best aja mbene ị nọrọ ofu ebe na-eleka megharịa arụ ị na-aghọta ya nwee ife ị na-alụ bifo ijebebe dibia eje gwọ ọgwụ ọ bụrụ na ị nwere ife ị na-alụ abịakwana be m si m lụgharị gị ọrụ maka mmeghelu gị ọnụ ya nwee ife ị na-alụ ya nwee ife ị na-alụ have something doing si kwuo na ife a ka ị na-eme na ọ na-agara aga anyị ga-agwa ya ọgwụ agaba ọ ife mmadụ so ọ ya adịrị gị mma ife ọbụla ị na-eme ife ọbụla ị na-eme gbaba mbọ kama ya amụ ya bụ ụzọ na ọ ga-aga mee ka mmadụ na ọmụba akwa ya adịrị onye ọbụla mma more money more life long life and prosperity I'm making a nwoke na-ekene nwa na-asị biko na onye si na-echa vidiyo na kabarụ sọskraịbụ kabakwa na arụ notification gị sola anyị na-enweta notification bụ ọbụla anyị tiri vidiyo nke kachasị mkpa ọbụla biko na ụmụ Igbo na ya kafụla anyị na Facebook anyị nọkwa na Facebook Igbo Channels TV na Facebook biko nke ebe ọbụla si nweta vidiyo share ya sọskraịbụ ma tikwanụ kọmentị gị na kọment section maka anyị na-agụ kọmentị anyị na-afụkwa na reply anyị si na ya dịla onye ọbụla na mma biko na Bobble na nweta vidiyo anyị kabarụ na-atọsi akwa onye ọzọ so ike n'afọ ka ọ dị na mgbe ọzọ. Goodbye.